nwatakịrị nke a lagbukwana n'onwe ya n'ọshụ, nwatakịrị a ṅụgbukwana n'onwe ya n'amụ. Hei! Unu fụ ka nwa a si amị amụ unu nụzie ka o si eti mkpu ọshụ. Hei! Ọ bụrụ na o nwere ka ahụ ti emewu ihe enenenwudi nya bụ ife onyonyo maka na inene ya ife ya da na obo enwe nwom nwe nwom nwe. Hei! Ndị a ji ọhụ wee chee ịlagbu onwe fa. Ndị be anyị bịakwa nụrụ nke na-achọ n'ihu akwụkwọ na nwatakịrị nwaanyị unu na-afụ ebe a bụ onye nne na nna ya zijere ka o jee gụọ akwụkwọ. Ya bụ nwatakịrị wee ruo wee hapụ ABCD asị ya bịa mụọ wee jebe ịṅụ amụ. Hei! Wee sị na ịṅụ amụ karịa mma. Unu fụ ebe o bu amụ nke nwoke wee na-aṅụ. Ọkwa ọ na-aṅụ enu amụ ọ na-aṅụ mkpụrụ amụ. Hei! Ọ na-aṅụ enu amụ ọ na-aṅụ mkpụrụ amụ. Ife nwe na-ada nwe nṅam nwe. Unu fụzie ebe nke nwoke na-aṅụ ya ọshụ. Hei! Nke nwoke anụnwa ọ kparụkwa ọyị nwaanyị aka chefuo maka ọyị nwaanyị. Okwu o welu mkpịtị aka ya ọrụnye nke nwaanyị a n'ọshụ na-ahụ ya kwekere kwekere were ile ya tinye nke nwaanyị n'ọshụ na-amị nke nwaanyị a na-agbazi tekem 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 tekem. Hei! Bịakwanụ ka unu nụrụ nke na-afịọ maka nya bụ ife onyonyo na-efegharị n'ihu akwụkwọ ebe nwatakịrị nwaanyị unu na-afụ ebe a na otu nwatakịrị nwoke ebe fa nọ wee na-eme eti okwe eri okwe. Hei! Ebe fa na-agba ije na mmadụ be egwu nke nwoke gbanyere ya ọkụ na-acha mmemme n'ụlọ bie wee tinyezielu nke nwaanyị egwu wee na-afịọ. Hei! Fana bụ wee na-apịrị ya mpịrị na-akọrọ na ife abụrụkwa mpịrị ụmụazị. Mpịrị ndị a pịrịrị onweghịkwa ụdịka staịlị fe emefọghọ nya ọ bụrụ na ịma ha eme ibia ebe ahụ ka ị bịa mụrụ ka ịfụ ka esi ala ọshụ. Hei! Na nke nwoke bụkwa prọfeshọnal unu fụ ka nke nwoke anụnwa si wee jikpa nke nwaanyị a. O nwere ụdịka staịlị maafụnugo mfụlụ ebe ahụ nke nwaanyị a na-etizi mkpu ọshụ. Ewo nya ọ bụrụ na o nwere ka ahụ ti emewu maọbụ na o nwekwa onye gị na ya nọ inenekwa n'anya bụ ife onyonyo maka na inene ya utu ya ekenyikwa. Hei! Na ịbụrụkwa nwoke ịbụrụkwa nwaanyị ọshụ ya ekenyikwa maka na otu mmadụ na-aba alalụ fanidikwala awọdụ 2026. Hei! Mmadụ na-aba anụnwachikwa egwu fachikwa ọkụ. Ahụ nke nwaanyị unu fụrụ ebe ahụ ya amakakwa onwe dịrị kpakakpaka dị ya n'ahụ. Ahụ nwatakịrị ebu tene unu fụzie ma arịa akakwụ chimchim onwedu kọlọkọlọ dị ya n'ahụ. Unu fụ ọshụ ya. Hei! Ọ kpụchakwuru nke nwoke ajị ọhụ wee bịa ka o wee mepịa ife na-ekweri ya egwu. Hei! Nke nwoke anụnwa dabọyụ na tino onye ebe Chineke ekwekwa n'ife ọjọọ. Ebee ka o si wee mụta staịlị ịlụ ọshụ niile nke adonu. Hei! O nwere nke o ji nke nwaanyị jikpaa ya na amaghị m ka o si wee jide nke nwaanyị ejide ife ahụ chigi aka ya na-abụ n'azụ wee na-adụ ya nya nke nwaanyị na-eti ogbuomo anwụamo ọlagbuomo ewo. Hei! Unu fụ ka nwatakịrị nwaanyị a si eti mkpu ọshụ. Hei! Ya ọ na-eti ka ndị mmụọ ọma ewu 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 ewu. Hei! Chigbo nke nwoke ama ya ụla n'ike ịtawai nke onweghị nya kere ụdịka staịlị mmadụ na-aba emefọghị odonu. Hei! Ọ bụrụkwa etu a ka esi ala ọshụ okwu onye lacha ọ lahụ ụla 20 minutes wee kunyitegodu ife niile juru ya isi efonata. Hei! Nke nwoke ejikwa ọkụ hoha nke nwoke makwala nke nwaanyị bụ ndememe. Unu fụ ka nke nwaanyị si wee were aka wee bulu amụ nke nwoke ka obu Mike Ichinyere Udoma. Anụ ahụ ntịrị ka anyị lawa ọshụ anụ ahụ ntịrị ka anyị kwaba iko anụ ahụ ntị. Hei! Na mmadụ na-aba ọ bụrụ ma iko fa akwara iko ndị fa akwaturu nya bụ iko. Hei! Fa akwaturu nya bụ iko. Onwekwa ụdị staịlị nke nwoke ala fọshọ nke nwaanyị mana kedụzi onye gbunyelu nya bụ ife onyonyo bikonu. Ọ na bụ na fa akpacha anya wee gbanye ka ọ na bụ na fa amaghị ụma wee gbanye ọ na-esefa. Ụmụazị kịta anụnwa bikonu unu na-ala ọshụ gbanyụanụ foonu unu maka echi niile ka unu ghara ịbụkwa nna ji anụ na nne ya anụ ka ọ gharakwa ịbụ ịlawa ọshụ alacha taa ụtọcha agha ụtọ echi niile ụmụnna ofeta ahụ n'ihu akwụkwọ esi na nwunye di nne gị mere na ịnụghọ di ọbụkwa nwunye di nne gị sigu ji ebule amụ fonye n'ọshụ. Ọbụkwa nwaanyị tigu were amụ nwoke wee mere ụmụanyị ka eji agụ egwu Chinyere Udoma. Ị na-eri ọ na-atọ nke nwoke na-ayarịghị iti ọnọkata oto di ya na akpịrị ọnọkata obunyite ya ukwu ya enu mbụ nke nwoke nke nwaanyị nọkata origoro nke nwoke n'elu nna achịpụ nke nwaanyị amakakwa ọnọrọ ya n'elu na-eshi ya ka chikirichi na-eshi ya ka mechin na-eshi ya ụgbọ ndị ọma ụgbọ nya kedu nnọọ staịlị ndị emefọghọ bikonu. Hei! Kedu nke nna amadụ ebe m ebido kọba na staịlị karịrị nke a karịrị m onwekwo staịlị fe emefọghọ. Ọ na-akọ akụkọ aka m ụdọ ọcha fa agbara ya ka ọ na-ekwu ikpere nna ana nke nwaanyị nyere anya ọfụma
ka ofu nweru m ọkụ ka o missionary journey. O nwezikwa staịlị nke nwoke melụ m amazikwa afa staịlị nke ahụ na ọ bụrụ na ị chọrọ inene ka egwu anyị afịa iwelụlụ nke a jee na Telegram inene ya ka ịgwagodo anyị afa nke anụnwa na nke anụnwa karị mụ na azụ nnọọ ka o si wee na-eme ya nya bụ ife mana o mekata anya na azụ mbụ nke nwoke o chịkọla aka nke nwaanyị a na-abụ chigi anya n'azụ mee ka ọ kwụbara ya ọtọ nya o mee ka nke nwa nna ọ na-esu ya ife ọ na-esu ya ebe atịba ị na-anụ ka ọshụ na-ada ịtawai ala nke nwaanyị a na-apịa ya n'ahụ na-ada kpawam nke nwoke were aka burie ọ nọkata ọmịba ya ọnụ Chineke unu asị na mmadụ na-aba abụọ ụmụazị ka unu asị na fa abụọ okenye ebee ka fa ti mụta ife niile unu ya alagbukwa mmadụ na unu too